Ugono. I didn't look for my day, no woman. When you make come, you would yellow. See, I didn't coach you. Now I got you. You can walk on that. Where can you stand? That's not the guy. And I'm yes, I'm Ugochi tubelu. What come on oraifite? You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fọdụasị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wezekwa chọọchị fa, okpuru ụka agaba. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mme. Ọdịnala ọmanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwana m n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba, maka ndị ọ bụ taata bụ izi ha na-afụ m. Afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ what you must do to protect yourself from any negative attack or any negative vibrations. Yes. Ọnya ka eji bịa. Ka bụ ofu. Ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebido na April 6. So ị nwere from now 2 days time, from now till 5th to register ma ọ bụrụ na ị dị interested. Aha aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị adara eshow testimonies na social media, mana ndị na-esonye na ya amarugo. O nwere ndị na-akwụgoro na-esonye anyị kwa arọ ndị kwụgoro ụgwọ throughout the year. Mana ọ nwere na ị chọrọ isonye, ndị na-esonye bụ na amarugo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme forward all their 3 prayer requests. Email donation token to the account number. Echatizie m na WhatsApp, agwa gị the account number, gwazie gị natazie other information I need ka anyị wee book oge. My WhatsApp number bụ 0805-7837672. I repeat,
08057837672. Aja abụọ aja ọ na-abụ ndị mmadụ forward their 3 prayer request. Mụnwa na onwe Ogbuefi ga present their prayer request na temple for 14 good days. Distance abụrụ ebe ọ bụla ị nọ, anyị gara eji agọrọ gị ọfọ for 14 good days. Achụ aja ihe mme, chụọ aja ebu na mmemme saraka bọsa anyị emechie. Sụsọ ndị sonye na aja bụ ndị ga-enweta mmalite bọsị aja izizi bọsị amalitere ya bụ na 6th. Then ọkwa sọ ndị a ga-enwetakwa etu anyị si chịkọta ya na 19th. Echefuna na ya na-eshi ihu ọrụ na soshal midia. Nọọsụ ndị sonye na aja ga-enweta ya bụ etu ihe niile si wee gaa na their WhatsApp groups, their WhatsApp numbers. Ghọtara ya? So ọ bụrụ ka o si mee. Nke ọzọ si ewe aja ihe ọzọ anyị nwere bụ echefuna na every Mondays and Thursdays ụbọchị anyị ji enwe ministration, ụbọchị anyị ji ekwubi okwu ike dị n'okwu ọnụ. Ụbọchị ndị a kansịl na anyị free, ikwubi okwu anyị free, mana ịgba afa na-akwụ ụgwọ. Ụbọchị ọbụla anyị chọrọ ịbịa temple ka ị sonyere anyị ka m alụkwu ukwu appointment with me, ka ị wee dị sure na m enwe ike ịfụ m ụbọchị ya nwa unless i nweziri ego ga-eji wee lodge na nearby hotel. Ya then nke ọzọ si ọkwa ọzọ dị mkpa bụ dịka nsi wee kwu na my mission is to help people live better life. N'ime arụ anụnwa etu anyị si kwado mụ na ezumezu ha si wee nye m instruction bụ na ife anyị ga-arụ n'arụ anụnwa bụ put our teachings into visual, into active movies. Maka na ọdịnala Igbo, Igbo spirituality have suffered loss of bastardization. Yes, enwere aja afa dị iche iche. So that impression ka anyị bịa correct ya using movie as a vehicle. So all my teachings and the ordinary Igbo I na-eputuzie into acting movies to set the result straight. Ọ bụrụ na anyị wụ ụmụ ọdịnala apụtara wee kọwaa the true life story, true stories of what really happened, where we started. Then other people, ndị okwu ọbịa, will tell false stories about our culture and our tradition. Our tradition is sacred. Yes, if an individual wrong, don't blame the entire Igbo spirituality. Ọ bụrụ na ị nwere passion for acting in any department in movie industry, Nollywood, yes, it will interest you to know that I'm a registered member in movie production. Yes, and I will have already built an academy for training. And I can tell you now, to join our movie academy is totally free. It's totally free. But we need people that have sound mind and have eager to succeed massively. We provide a platform for you, we have experts that will train you in any aspect. And we provide a platform for you to excel. Then if you are interested, WhatsApp me on my WhatsApp number 0805-7837-672. Audition on Mondays, Thursdays, and Sundays. Yes, we are acting movies back to back. Yes, as we speak now, I am on a project about the consequence of Ogbuefi. Yes, I can tell you before this week runs out, you will see the promo. Yes, and that one again. Now, only I watch him streaming from Facebook. We are streaming live on Facebook. Only I watch him from my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Malona, I will no longer watch our movies there. We have created a new platform for movie. I follow Ugochi tubelu movie productions. And they can watch our movies. I am with 2 channels for movie. Nigerian Ordinana, Nollywood movies. Watch our movies. Go there and subscribe. You watch genuine and true life stories in Ordinana and Nigeria movie.
we came with different. Yes, we are best setters, so we want to correct wrong impressions. So you go there and watch authentic movies. Yes. So Omona, if interested, join me, then you are welcome. Then ka anyị gaba n'iru n'isiokwu anyị dị wee bịa echefukwana na the other movie I attere bụ the Anger of the Gods. Kawa, I can tell you before weekend you will see the promo and the movie is wasted. Yes. So ka anyị gaba n'iru isiokwu ji bịa ọ bụrụ na you study metaphysics you will understand how things work in the spiritual realm. This world we are seeing, as long as you are living in this gross material, there is no way everybody will like you. Take it or leave it. Let me cite an example. Even Jesus don't call me in the Bible. It's not everybody that loved him. And the abroad today could be done. Man, I'm liking. Some people might hate you for having the gut. Some people can hate you for any simple reasons. Yes. So as long as you are here on earth, just be rest assured that not everybody will like you. But I will tell you what you must do in order to protect yourself from any harm. Yes. So what you must do to protect yourself from any harm is this. First of all, you know that even Jesus, who we are told, fed some people with bread. There are the same people that say, crucify him and crucify him. Let Barabbas go. Barabbas was a known criminal, but people said Barabbas should be allowed to go. Instead, let them crucify a man that was fed them. Okay, what they do was wed. So man ni na ma fugi nanya. The same one. What they want to say hell they are Ozona in the highest. The same people that conspired and murdered him. Yes, but because what they did is dastardly murder. Yes. Anybody that is telling you that someone died for benefit of man is lying. But I can tell you that people that committed act, sinful act, knows that what they did is dastardly act. That's why they said, let the blood there be on our head and on our children's heads. So what am I saying? And well, the spirit that works in positive direction and the ones that work in negative directions. The ones that work in negative directions is the dark spirits, negative energy. So Amosu is naturally evil thought of men. And the Amosu will send that negative thought in order to bring you down. And there is also something you can do in order to ward them off. What is that? That thing you must do in order to ward them off is this. First of all, you always keep your thought pure. Never you decide to take revenge one bit. You know why? We were advised by Almighty, the creator of the whole universe, never to take revenge. You know why? For you to revenge on anything somebody have wronged you, you must first of all hate the person. You must have bitterness, strong bitterness against the person for you to get minded to take revenge. So let me tell you how this works. If anybody does evil against you, whether you utter a word or you do not utter a word, the natural laws that governs the universe, that is in charge of paying everybody in his own coin. Go and read Galatians 6:7 or say God can never be mocked. Whatever you sow is what you reap. Meaning that the natural laws has been given mandate by Almighty Father to ensure that every human being reap whatever he or she sow. So if anybody sow evil against you, the person they will definitely reap evil. Did you get? Now, if somebody have sown evil against you to offend you, and for you to pay the person back, you must first of all hate the person with passion for you to be able to have mind to revenge. So when the natural laws is paying the person that committed evil against you, yes, because the person must reap what you sow, whether you
will you say a word or not? So when natural laws is paying the person back, the natural laws will be paying you back too for nursing such bitterness against your fellow man. Do you get? So for that reason, you will advise never to take revenge on your own, because you might even do it in excess. And again, by nursing that bitterness against your fellow man, any punishment that is meted for anybody that keep malice and bitterness will still affect you. So for you to be on the safe side, always try to forgive anybody that wronged you. Instead, again, what you will do after you must have forgiven the person for not knowing, for being an ignorant person, then, and for you to be able to forgive somebody, you must make an excuse for the person that this person is ignorant of how things work in order for you to forgive. That's what I do. For me to forgive you, even when you wrong me, I will make an excuse for you that you are ignorant of how things work. That's why you did such a thing. In other words, I will be able to forgive you. But even I forgive you does not mean that natural forces will not pay you back. It's there. Natural forces that ensure that whatever you sow is what you reap will be there. So what I'm telling you, but why I advise you not to nurture such evil, bitterness, so that you will not partake in receiving punishment, the brulala, when their enemies are receiving theirs, so that you will not receive yours. You understand? By prosy, you understand? So always keep your mind pure, so that you will not be attracting all these garbages, negative thoughts that is around. That is one. Two, again, I want to advise you is that why you should always do the needful. Build personal relation with entities of powers, build from your chi, your ancestors, your spiritual forces. You know why? Let me tell you what you don't know. As an experienced person, anybody that is trying to manipulate you from any coven or any altar must have promised the spirit, those negative spirits that will execute that job. Must promise the spirit one sacrifice or the other, especially the sacrifice of the blood. You understand? For their spirit to be able to go and do that job. Yes. Then, for the fact that you have already promised the spirit, maybe, or God even also we can go for or PC, what's over there, where one more or you do or Ajolwa, where Ajabe. So, Manobo, I go on a somebody, natural Mumwaja, the spirit, the good ones. Like if Chigi in this year and all the spiritual forces. Aja when a trophy, me ka ongoro no cholo isend the mwozo and na na-ekwe nwa anwa nkwa na ga-eburi ọkụ ọ na-aga-atụ gị aja ihe mme na ọ bụrụ na o jee ha mụọ gị mmụọ gị na-eso ya asị ha na today maka na gị nwa na-achụkwa ha maka ifere ihe sọ nke ọsọ ya nọ basobi ịfụ na ihe awụ onye anwa sendịrị ka ọ bịa mee gị ama eme gị ka mmadụ ga-atụ etu ya esi weta ndị ma nkụzi na nna like ihe ọmụmatụ nna makịta abụ ọ bụrụ na gị nwee etu ị nọ kịta na mmadụ ji ekpọta police against you maka na maybe minor dispute or like you didn't like your face and don't want connection to police, you can actually send police to your house. If the person comes, those policemen came to your house to arrest you, and it happens that maybe you have friends that are senior police officers or even police, or your father is police or your brother is police and all other friends are policemen, then and they are there in with you always in the house. When that people, those other policemen sent by maybe the Oga or whoever that sent them to come and arrest you, comes to your house, they will meet other police officers too. And that police officer that happen to be your friend, your brother, or your father will come out. Yes, you want to arrest my son. Yes, what is the crime? You understand? They will start questioning those police that came to arrest you. You can see, become police to police. You know, Oburundi Ugochi versus Ndi Ugochi. If one am bondru sing to a case bondru to your boot. Even if for anything you get the police station, you get just in humility. As I understand.
ị ga-ejezie with all sense of honor. By then your friends and your parents and whatever will follow. By then if na ama of handle gị etu aka esi wee na of handle and efurefu enwere onye ga-ekwuru ya. Yọtara ya? Ọnya ka m ji agwa gị na ọ bụrụ na onye aja idupụta mmụọ ajọ mmụọ ka ọ bịa gbaa ụgwọ ma ọ ka ọ bịa gbuo gị ma ọ ka ọ bịa lụso gị ọgụ, mana gị nwekwara ezi mmụọ ndị na-eprotect gị ịfụ na o nwere ife ga-eme oyibo jekwuru oyibo. Ọnya matara na ife ara eme onye ma mmụọ easily like that. Ọ bụ nwa na aka gị dị ọcha, keep your hands clean. Aka gị dị ya n'ọcha, ife agha emeghị odogwu na nkịtị. Unless na ya hands are not clean, na ya hands dị clean. Ihe ọcha ime ihe dị etu ahụ ịfụ na nwere ọnụ ga-ekwuru gị. So always keep your hands clean. Even if anybody plan evil against you, it will never work. Maka na gịnị na gị na chi gị ime gịnị so. Onye ka na-achịkwala gị. Gị na chi gị na-eso mgbe dum. Gị na chi gị na-eso mgbe dum. Na-echukwa ụmụ mmụọ, na-echukwa ụmụ mmụọ nke gị. Maka na onye jere ịgwọ ọgwụ na be dibịa ka ese ndị ajọ mmụọ ka ọ bịa gbuo gị ma ọ ka ọ bịa kwatuo biznes gị, mana gị nwekwara mmụọ ị na-egbukwara anụ, mmụọ kwukwala gịnị o ruo ebe a na mmụọ ekwu okwu mmụọ vasisi mmụọ ịfụ na ihe izuzu ọjọọ niile ahụ ezu ama abịa na mmezu. Ka m kwụsị ebe a, sonyekwara anyị n'oge awa nke eziokwu echi niile n'oge awa. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Metụ aka na share button ka ikwu gị ma ọ bụ ibe gị so wee nụrụ ozi ọma nke a anyị jidere maka ya wee bịa n'ụbọchị taa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, a sị na ihe ọma ga-emela ụnụ, na onye na-achụ ụnụ ga-ada, na onye ụnụ na-achụkwazị ga-ada. Onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Ekwukwa m okwu n'isi ndị Friends of the Temple and the Children of the Temple si na ọmaka ga-emere ụnụ na ndị fans si ọmaka mere ụnụ na ihe niile unu na-eme wee na-achụta ego, ife ọma niile unu na-eme na ego ga na-abịara ụnụ, ọnụ uwe ego ka anọ, na onye ọbụla na-achụ ụnụ ga-ada. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-etu anyị si kwue na taata bụ afọ ya gazie.